egwu chere chere mmiri mara ugo nwoke m ọ bụ gị dide ji awa na nwoke m nganga ga-eji eti nganga ga-eji ezi obodo mmanwụ nwa ome ka ọzọ dị na nka nwa na nka ji dị ebube mmanwụ ihe tụrụ ugo na nka tụrụ ugo tụsie anyị ike Naijiria ya mụọ onye iwu nwoke m ana Igbo ya magbu onye iwu ana n'aka na onye ọbụla ya abụghị anya ihe tụrụ nya ugo n'isi tata ịgbara ọgọ ka ihe tụrụ nya bụ ugo nwoke m maka na onye gba na-agọ ọgụ ochie bụ dike na ọgụ eziri ma ma chọba dike nwa anwụ ndị dị n'ọcha aka ndị bere akwa mana ana m egwu ya bọrisa bụrụ ụwa chukwu kere nda na ke mmanwụ faneruo mmiri mara ugo mmanya ana m arịọ chukwu ga-emezini ego ori arịrị ibe akwa chukwu wepụrụ ibe arịrị n'ibe akwa orisa bụrụ ụwa wepụrụ ibe arịrị n'ibe akwa ị na-anụkwu ibe m na-ekwu okwu mmụọ ga na-ekwu nwoke m ibe anyị na-eme bụ ibe mmụọ ojide onye mmadụ nke onye eri akọkwanya mmiri mara ugo mụnwa ala ọbụla agụ nọkwa na akwụọla m oriwudo ogori obegwe dị nụrị ha enyejuo dibịa woje bụwa mgbọrọgwụ na aja ọbịa tata gị ya bụrụ ibe nji wuru nka wuru ụzụ ị na-anụkwu ibe m na-ekwu ịmakwa n'ụzọ mgbochi anwa etiwago ọgbọbụ ihe ebe agụrụ m na nna akpọgo ududo nke ogugoro m adụrụ mmanwụ nne nwaanyị agụrụ nwaanyị gba ngada asadi okwu nwaanyị mmiri ibe lụrụ inyi n'ọgbọ mmiri ka eji asị ya ibe lụrụ inyi ọgbọ mmiri ka eji asị ya iwe mmiri a na-ada ewe ncha abụsị gbaa na ya na onye ya emebe nwanne ọgbala eze nọ n'ụlọ megherie ibe edowelu nwa ị na-agba ego bụ ntị ka nke ọrụ nga akụkọ ịmụrụ nwa wee mụchaa nwa gị wee kwadocha akwụkwọ ọ pụta bụ ịnọdụla n'ọkpọ gị o jewara akwụkwọ ọ na-ejezi n'ezi hụ nwoke onye ọzọ ebe ọ na-agara onwe sekpuru a na-akpọ isi a na wee nye nyanwụ nwoke si agụdụmọna isi ogo ajụjụ mụ na-eme ka njụ agha ajụ agha nyanwụ nwa jecha akwụkwọ wee bata nwoke m gwagụba na achụrụba n'ụgwọ akwụkwọ ihe nye dị ego ụgwọ akwụkwọ ma aka mmali ọgbọdati ga-erechere ọ na-adị mma gazi n'isi ntu wee kwibara ego nri nganga ga-eji eti nganga ga-eji ezi obodo mmanwụ asịrị mụsị kpọọ m isi akpụ na arụbatị maka na isi mụ na arụbatị mgbe eyiri eyi ya na-eme anya n'isi amara ụdị isi ya akpụ mmanwụ ka ọ dị mmanwụ isi nganga ga-eji eti nganga ga-eji ezi obodo mmanwụ alụzie buru ogori ọ n'anya nwa si na-erukwa anya na ana ka abụ ụlọ nsị ọsa ogwe n'elu anya na abụ ụlọ nsị ọsa nwa m ịmadị na ọsa na-anyụ nsị nwa m ịmakwa na ọsa na-anyụ nsị ọkwa ịneru anya na ana ịbụ ụlọ nsị ọsa inugo nganga ga-eji eti nganga ga-eji ezi obodo mmanwụ ọbala ọla ji wuru ọgwụ agwụla agwọ ị na-anụkwa ibe m na-ekwu ndị otu obi ọkwa ndị mmiri ọbala tụrụ na-ebe ọbala akwụ uwe awụ dibịa nwoke m mmiri mara ugo dike zelu ndị osobu n'ori na nwa otu nwanne inugwo nganga ga-eji eti nganga ga-eji ezi obodo mmanwụ mmiri mara ugo ojuju emeneghị iwe ọnụ na-emeneghị iwe a na-achakwa nwa ọkụkọ ọlacha akpanya nwoke mụ na ibe na-eme ka m gwa gị tata ịgụrụ aghọ na igugwu ochie ọ bụ onye gụ aghọ ọgụ eche onye bụ aghọ ọgụ eche
ị na-emebe dide gị chọkwa ọjị Igbo ka wakwue omenala ọ ka ọ dị ị na-emebe dide chọkwa ọjị Igbo ka ịwa nwoke m ịbụrụ ọjị Igbo lotekwa ndị be nna gị nwoke m nganga gejeji nganga gejeji obodo mmanwụ dibịa gbata mma o were evive no obodo mma o jiri abalị n'ọrịwa nwoke m iyi anadị eri ọba aka njọ mba ọgwụrụ ugogbo ndị mmadụ ji ene n'iru ka ndị mmiri ji ene n'iru ọma osimiri ojide osimiri ama mmiri ụgbọ wike amara na amara bụ ike ụgbọ nwata kpakarịa na ibia na ngọzi na ọkparịa na aja ọbịa mmiri marugo mmiri o nwa ome ka ọzọ dị na nka mmiri o mmiri bịa duru m mmiri o ọgọdọ ka o siri mee nwa ome ka ọzọ dị na nka bụba nna ya mụrụ m onwe eji mmiri na-amụ ikpe n'okwu dị n'ụbọchị ọnụ ojije emere ihe ma ọnụ na-emere ihe ọdụ ọdụ ọkụ o siri mee ihe a gwara bụ ihe aṅụrụ aṅụ okwu chelechere ndị kwuru okwu ekwuchagbo okwu mgbe ndị kwuru okwu na ndị a wee kwugharịwagwa okwu ekwugharịcha anyanwụ okwu n'ọnwụ ya bụ nsogbu enwere enwe ndị kwuru okwu ekwuchago okwu amakwa n'etiti igwe ekwugharịwagwa okwu ife nwere isi wee nwe ọdụdụ onye iberibe ma n'etiti ọwụrụ nne akpịrị nganga ga-eji eti nganga ga-eji ezi obodo mmanwụ osisi ọjị na-epuru onwe nganga ga-eji eti nganga ga-eji ezi obodo mmanwụ obodo emudazigbo nwa sị na ọ dị ka anyị na-adị amụ aka n'ogori atụ oyiri ndị ikwu nne si na oyiri obodo nne mụrụ ya mmiri marugo nwa dị mma ya adịrị obodo niile ọgị na-emeri m mmanwụ ahụ m anaghị na be mmụọ ihe bụ na nne nwaanyị agụrụ na-agbarụ m mkpu ududo nke ogugoro na-echizi m ọzọ ide mmiri o mere agha mmụọ nje eje ibe ihe tabụ na ibe lụrụ iniwu mmiri ka eji asa anya ọma dị mma ọkwa n'ezi ekperimetoje nkụ n'ibie ma nwoke m nganga ga-eji eti nganga ga-eji ezi obodo mmanwụ onye gụrụ eri gburu onye ụmụrụ eri ọhụ dị n'odogwo ụmụ Igbo ka nwee obi nwanne okwu anya ọnụ onye tụzina nwanne imi onye achụgharịzina nwanne onye tụzina nwanne imi onye achụgharịzina na nwanne a sị m na nwanne nwee wee dị nsị mba na nwanne nwe awụrụ edi ka m kwuo ibe njikwuo na nwanne nwe ma awụrụ edi ị na-anụkwa ibe m na-ekwu ekwu ezi dị gị n'ọbịa ọgbọ ọgụ ụja edizi gị n'ọbịa ọgbọ ọgụ ụja nkịta zi gị n'ụzọ ọgbọ ọgụ ụja ibugwo n'ọnwụ nkịta na-edi iwu nwanne ị na-anụkwa ibe m na-ekwu ekwu nwanne enwe bụrụ ọzọ dị mgbọ enwezighị n'ụzọ mmawacha ncha ncha m ọzọ dị mgbazighị n'ụzọ mmawacha ncha ncha m ị na-anụkwa ibe m na-ekwu ekwu ọbara tụrụ n'ebe ọbara akwụ dibịa na-ede mmanwụ alọ ma godebe okwu anya ọnụ wan na agụrụ